otu onye n'ime ndị ọkaikpe Nnamdi Kanu apụtago wee sị ka faya adreesị ya pọblik maka nyaba legendary information ebubo nke a na-ebo Prince Emmanuel Kanu na nwanne ya nwaanyị na otu onye n'ime ndị ọkaikpe Nnamdi Kanu a na-akpọ Aloya Ejimakor dịka onye nke a na-akpọ Lolo Nneka pụtara n'ihu akwụkwọ wee gwa anyị na Aloya Ejimakor na Prince Kanu na nwanne fa nwaanyị na fa mepezi ọfiisi n'isi Nnamdi Kanu na Sokoto n'ọnọdụ ọdụ kafe ebi Sokoto na ọfiisi fa mepere bụ bizinesi ya bụ na ọ bụrụ na eche ịbịa fụ Nnamdi Kanu n'ime ụlọ nga na ọ bụrụ na inye hofe ego na inye hofe aka azụ na ịkpọ hofa na fonu na fa ama nyekwanụghị ohere ka ije fụ Nnamdi Kanu n'ime ụlọ nga ya ka ndị ọkaikpe Nnamdi Kanu pụtara ebe a wee na-ekwu na onye ọbụla ya eji ezinụlọ Nnamdi Kanu wee pụta ịkọ akụkọ n'ihu akwụkwọ na-enwekwarụ ntaramahụhụ anyị enye unu ya abịakwa ka unu gere unu chetara na onye nke bụ Lolo Nneka gwara anyị na ka o je visiti Nnamdi Kanu na Sokoto na ọ jụrụ Nnamdi Kanu na ya kedu ndị nke ya na ya kwụ na ndị IPOB ko ndị ESN ko IPOB Nnamdi Kanu wee gwa ya na ndị nke ya na ya kwụ bụ ndị a na-akpọ DOS. Lolo Nneka wee sị na ọ gwara Nnamdi Kanu na ya were ife gbasara ikpe ya kesi ya ka onye ndị DOS ya ka fa handụrụbakwana ya bụ ife na ya wepụ ụmụnne ya na ezinụlọ ya n'ife gbasara ikpe ya na ka ọ dị kịta anụnwa n'ọnọdụ ka ya bụ Nnamdi Kanu na ọnọzi ndị Igbo n'aka na ndị Biafra n'aka na ọnọzi n'aka ụmụnne ya na ya wepụ ụmụnne ya n'ife gbasara kesi ya na mgbe ya bụ Nnamdi Kanu nọbụ n'ime ụlọ nga na ọ bụghị ụmụnne ya na ori ọgụ na ọ bụghị ndị ezinụlọ ya nọ ndị Igbo niile na ndị Biafra na ya wepụ ụmụnne ya n'ife gbasara kesi ya na ụmụnne ya were aka anụnwa faji na ya bụ Nnamdi Kanu ya elekakwa n'ime ụlọ nga ka nkịrịnka akwa na ọ ya wapụta na-enwekwa oge ya bụ ruo ndị Igbo niile adụ azụ ndị na-sponsọ ya bụ ife fa adụ azụ mmadụ n'ọfisi na ikpe ego ka nwanne ya nwoke bụ Prince Emmanuel Kanu na nwanne ya nwaanyị na Aloya Ejimakor mepezi n'ime ụlọ nga ebe Nnamdi Kanu nọ nga na Sokoto wee sị na Nnamdi Kanu ziri ozi wee gwa ya na ya gwa ụmụ Igbo ndị Biafra na onye ọbụla chọrọ ịbịafịa na ya enyekwana Aloya Ejimakor ego na ya enyekwana nwanne ya nwoke bụ Prince Emmanuel Kanu ego na ya enyekwana nwanne ya nwaanyị ego na fa enyekwana onye ọbụla ego na ịchọ ịbịafịa na-enwelu nọmba Nnamdi Kanu nyelu Lolo Nneka wee sị ya na nọmba anụnwa bụkwa n'oge ya nwoke onye nke bikwa na Sokoto na ọ bụrụ na ịchọ ịbịafụ ya bụ Nnamdi Kanu na gokpo onye ahụ na onye ahụ ji edute ịbịakwana fụ Nnamdi Kanu ka Lolo Nneka kwuchara ya bụ ife ya bụ vidio wee na-etrend n'ihu akwụkwọ onye ka ndị ọkaikpe Nnamdi Kanu pụtazi kịta wee sị ka fa adreesị ya pọblik maka ya bụ legendary information na onye ọbụla ya ejikwa ezinụlọ Nnamdi Kanu wee bịa ịkọ akụkọ n'ihu akwụkwọ na-enwekwara ntaramahụhụ ya enye unu ya bịa ka unu n'ife okwu n'ọdụ ka ọ si n'ojefu Nnamdi Kanu wee kwuo onye bụ ife ka unu ya bịa nnọọ ka unu garụ ka ọ ghara ịdụkọ n'ọnụ m ka o ti wee pụta. All lovers of freedom, my name is Nnamdi Kanu. I am one of the lawyers to Nnamdi Kanu. And my friend here, Patrick Agazie, also one of the lawyers to Nnamdi Kanu. We are in Sokoto State, where we had extensive discussion with Nnamdi Kanu concerning his appeal and other matters. He has information and directives to all of us of freedom. One is that from now henceforth, nobody should castigate the Directorate of State, otherwise known as the DOS. The DOS is his structure, his brainchild, and must be respected by all and sundry. He also directs that Avid, the Rising Sun, ambassadors of self-determination must be respected by all and sundry. He specifically mentioned the following persons: Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, who are his very close associates and leaders and members of the bodies mentioned above. He strongly directs that nobody should castigate members of his family from now henceforth. Whoever attacks the DOS, Avid, Rising Sun, ambassadors of self-determination, Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, or members of his family attacks Nnamdi Kanu personally, and such person will not be forgiven. Nnamdi Kanu equally directs that all must be
at peace with each other, that this is a critical time for consolidation of all efforts to achieve the purpose of the struggle. Mazi Nnamdi Kanu also states that he acknowledges the commitment and efforts of all the other groups who are too numerous to be mentioned. He acknowledges all your efforts, he appreciates all your effort, and asks that you all be focused and committed to the essence of the struggle. From now henceforth, anybody who comes to see Mazi Nnamdi Kanu is forbidden from making public broadcasts or discourse as to the outcome of their meetings. If he has a message, the message will be sent to whoever is directly affected. But for the purposes of making public statements, he has restricted it to his lawyers only, or a man powerful. He has also stated that nobody has ever paid money to see him from his inquiries, and that visiting him is not a money-making venture for anybody. Whoever wants to visit him should follow the established protocol of the Sokoto Correctional Facility, which is you bring your means of identification, your passport photograph, then you come to the Sokoto Correctional Center where you'll be given a form to fill, and with that form, the correctional facility officers will screen you and give to him for his final approval. He says that it is false and unfounded that people collect money to facilitate visitations, and that we should ask whoever has made that allegation how much such a person paid to see him. Mazi Nnamdi Kanu expresses disappointment that those who are supposed to foster harmony are sowing seeds of discord, that such persons should desist from such acts, as it is inimical to his stay in detention and inimical to the struggle. Anybody who comes to see him should, from now henceforth, cease making public broadcasts except you are his lawyer. He has directed that all must maintain decorum, must maintain unity of purpose, and must be focused on the purpose for which he is in detention. My friend Patrick Adazie will continue. All right, thank you. And a quick one. In addition to the message already given, or the message is already given, MNK hereby directs that Lolo Nneka Chimezie ceases to make utterances about his person, about his detention, in general about his matter. MNK states that he gave no directions to her to make any public statement on his behalf. And MNK urges the public to discountenance the radio broadcast, press interview, and correspondences being issued by her. And again, it is unfounded that the family of Mazi Nnamdi Kanu and the special counsel, Aloy Ejinako, has turned the visitation of MNK to be transactional. Personally, MNK has conducted an investigation and found that to be false, as being peddled by a lot of people out there. This is an avenue to debunk such an unfounded allegation, and the propounders, as he has directed, should seek psychiatric examination, because there is an established protocol for visitation, which is administrative. If you comply with the protocol, you will see him. If you do not comply with the protocol, you will not see him. Thank you.